ndị eze na-aba ka anyị ga-enye ka ha wara anyị ya bụ ji ọhụụ. Biko n'aha ndị Enugu State Association, n'aha ndị Igbo, n'aha ndị Highland, ndị oyi ndị Igbo, ndị ikwu na ibe ndị Igbo, ana m akpọlite His Imperial Majesty Eze Charles Onwuneme Ajere oke osisi n'isi ngwu Ụmụahịa. Biko ka ọ gbagote ebe a. Let's go ahead. Okay, I don't say Majesty. Eze K.N. Ebekobum.
Chairman, Ohu Council of Traditional Rulers, Abia State, Biko, Gobera Yaka, Mayor Nigeria. Ebuero alere papa. Auro mega gente. Gawo onesu. Nonishi umaya neje kutala kete kumaya. All of so I say, most of them go there. I got good. Kababuno, Yahu Ishiri La Amigo. All Syria, I will know. Am I also? Malata, the Gossin mother. Lower than me, I will be Buku Farara. Like me. Amaimo Bodo Ngaga Mowa Adibuzoshi Mamulonia oh my son no believe it but on your one oh no where's the problem ala gante agora mesare now look around the world over the line. Oh, two are coming. How long will follow? I'm about to be handled. I don't know. What more is it? My grace, I don't know. Africa. Only the case. A man was once a boy. I don't know. Yeah! Can you I'm a really good. Only who knows the Ahogamado. Only the Kababuno. I won't do so. I'm also and then my papa also. Onye usungu lofe. Who bought monkey? Lọ́pọ̀ lọ́lílíìtẹ̀ náà wọ́n kọ́kọ́ náà. Sáà èkó sí sí àwọn òun ní ìwà ìmọ̀ràn àtà. Àwọn sùnù tí ń lọ yọ̀wọ̀yọ̀wọ̀ mmesi nfafo anaghị atọwa ihe otu ahụ. Nwata ji egwuregwu nwere nne ya. Nwata na-eji ọgọdọ ọnụ ya egwuregwu. Atụmasị ha abụọ yiri otu. Igbo, nne mmiri! Akwụkwọ gị na-enye gị ekwu ya. Aga m ekwu ya kwụsị chaa ya. Onye isi ya hụrụ ụlọ. Ụlọ mgbabechi aga m azụ ụlọ. Ilu ntọwara isi nri ndị Igbo. Onye nọ nga awụrụ ọtụtụ okwu. Ọhịa m ji bụrụ igwe eji ekwu ụka. Moro ajo kawaro mi aka adege fe onye si ma wo ya o ko de ye gbe o mam to tara bada ai batara onye ndu
hours. That's how you got it. How can walk on water? Now, who did you off baby? No government. No, man. You don't understand. Move to your camera box, man. Oh, yes, you can I can be there. Oh, yes, you can. I have a power for you. Oh, yes, you can. You have a power for you. I said, I go to the He said, I feel you. Now, always have my new Chineke kainete mene kuwelu aidibia felite feda oubele felite adere lomba sita wa mala lomba yo wuru le fota Chineke be ba mu de na ma de ko ma de asi wenka wam amaka three 8 to 10 Asi, weka wabuna amu Chineke ke kozili ne tunakaya. Wabuna ke mehunu onu uzo ke ngozi. Wabuna ke mehunu onu uzo ke ngozi. Ngozi ke muna ke atwanya. Ngozi kuna ke prite. Wele basunu. Weka megini wa Jehovah. Ọdún ló mọ̀. Ó yẹ sí. Ọdún ló mọ̀. Jáde pẹ̀lú àmọ́. Àbúrò wà sí ní class. Wọ́n yẹ ká àwọn àti ọba. Èyí bára nà ọwọ́ ìyàwó ilé kàsí ìlú. Òmùnà gbùrù. Èsì ń lọ jẹ́sẹ̀. Wẹ́ẹ́ bú dé. Shana. Iko, ndị ọrụ ụmụ gị, ịma na o nwere ndị sakabara obodo a. Ịma na o nwere ndị nyere chi were mbịara, ya ha ndị obodo a.
na-agbaghazi anyị awụghị ndị a na-azụ ndị a tupu ndị ụkọchukwu abịa anyị eruelu rọs na anyị erela nsị anyị eru rọs a na-agwa ha sị ebe nwa dị a nwaghara mfe ị hụla m mbụ ma agwa gị sị anyị ga-abịa ebe a mmiri na-eze awara tupu ya bata obodo ga-amara ya ihe ga-emekwa nwa anyị osisi na onwe ya arịọ ọmụmụ nnukwu onye eze nkuzi niile si n'oche eze a ga-agawa njem anyị were ihe na-akpọ 1000 spirits agwara ndị ọbụla anyị nsogbu taa a ga-ahapụ ha 800 spirits unu ga-ahụ ihe ga-eme unu ga-abụ akụkọ anyị enupụgo 800 spirits 200 naija ala ha ga-ewere 800 na gatọwa ebe anyị ha chọghị ha nwata tụrụ m ya n'elu ọdọdọ mana biko onye eze ịgbara ha ji a nye ha ụfọdụ ama m ele ekwu ọtụtụ oge ọma okwu gbapụkwere ya ọhụrụ onye ọtasị ịbịala asị ya aja ọkọbasa nwoke ihe ntụpụ biko n'ukwu gị sa ịwara ha ji a ọchịa ha nwa amadị a ọbịala gị mma olee osote onye dị ọbịala gị mma olee ndị a niile igbo igbo na mmadụ Igbo mmanụ kelee zụọnụ rienụ adụrụ na mma n'agha Jizọs before m na-eme mmemme waji a taa bụ obodo ana m akpọkọ ọbasi bi n'eluigwe Chabia were ọnụ ji ọhịa ejiri mara ihe nọ n'ubi ayawu isi ihe a na-akụta n'ubi ọkwala ihe mere na ejide eme selebreti iri ji ọkwala ihe a na-akụ n'ubi ọkwala ji ka na-eme selebreti because ọnwụ isi ihe nọ n'ubi taa onye riri ji a ga-erite ndụ taa onye riri ji a ga-erite ahụisi ike taa onye riri ji a ga-erite ogologo ndụ ụmụ anyị ga-aga nka zụọ anyị ụtụ anyị siri zụọ ha n'ihi na amụta nwa onye mụtara nwa ma nwe ya asụghị ya ọ dịghị nwe onwe asị Chineke ọbasi bi n'eluigwe anyị rie ji a anyị ga-erite ndụ eji m aha ndị niile nọ na Dublin na-awa ji a eji m aha onye isi ndu ndị Igbo na Dublin na-agba ji a na ndị ọ na-achị asị m Chineke ya bịa were ọnụ gọziere anyị ji a onye riri ya nọ ga-agba ya afọ onye riri ji a nọ ga-ahụ isi onye riri ji a nọ ga-asị afọ nke ogologo ahụ isi ike ihe ndị anyị na-ega site na Jizọs Kraịst bụ onye nwe anyị
all the affiliate leaders, all them there, Enugu State, Anambra State, Imo State, Kahada Oleti, High Chief Udolo, High Chief Sonika Halo, Ilmalu Tikibo, Dalo. Ìlú Mamman, people high chief, people because everybody on protest like Chairman Mbano Association, Ijele, open them. After when you go to the corner, Mano Fiji go away. Because not a road. I'm a chief this is Morocco. I'm a SRP, I'm a watch back, Chairman, open one there.